ele Nnewi ego Nnewi asị m nnekwa n'ozu asị m na ya dụla anyị mma na-eke n'oyi n'afịa naanị ụbọchị naanị wee na-asị na ife awa agba edo na-ehiwu gboo mgbe edo Nnewi bịalụ Nnewi ọ jụrụ ife anyị emelie o kwuru ife anyị emelie na agba asoro ebe enyeli elu ezigbo afọ ebe a ogono agba edo ọhịa and I believe na ife na-agọzi Nnewi n'osimiri ọhịa eziokwu wee sị na ọya edola anyị ncha niile ọya edola anyị na-eke dola anyị n'oyi dola anyị na afọ dola anyị na nkwọ ekwuru na ụzụ niile a na-afịa ndị be anyị sị na ọfịa nwa ụzụ ya baa n'ebe n'ebe ife na-afịa ụzụ anyị afịakarị ogono ebe n'ebe wee sị doo nu ọya dola ụnụ na mma afịa ife niile a na-ekwu monde ekwuru na ọya ṅụọ ọbara mmadụ na monde anyị eji nwayọọ wee mebe ego wee mepeela onwe and ndị niile ji obi ọcha azụ afịa na agba edo a sị na onwe onye eji naịra wee na vileji wee sị na ife ọnwa ya emela ọnụ amaka ya emela ọnụ mmapụ ahịa egbu awọ mmiri golo nwata agụụ anyị emegolo anyị agbawudo otu m si wee pụta wee na-achọ ife Nnewi onye adapụta n'udo na-emegolo na-ana n'udo ọ na-eme n'ihu na-anọ n'azụ ọ na-eme n'azụ na-anọ n'ihu ofu onye kwuru okwu wee sị na ọ na gọvanọ ya akpọpụta nwa nye ofu shọp na Nkwo aka obi wee na-emegolo wee na-apụta mana ọ na ọ ya eme otu ahụ ebe anyị na-ekwu na anyị eji nwayọọ ife niile ya emegolo ya emepe ndị be anyị si na ife ebelebe n'anyasị ya awụrụ anwụ ya anwụnta wee sị na ọ ya afịọcha wee bie udo ya achị wee sị otu angole ka ọ ya dị n'afọ Chukwu na ndị ala wee sị na Mayor, 1 minute, go down and go up. 1 minute, carry on go up. Now, what do you go for? No, you can't do it. No, you can't do it. Where's no iloma kind of benefit? Where's in if I'm my ado? If I'm my ado, make I don't know you, I don't know, I don't know. So I go there, I do not fetch cool and done. Where's your to I go there, I do not fetch cool and done. Hopefully for that. On and then young wife for that war upon our way from Cathay. I say, no, get out his wife.